Abum Professor Kingsley Chiedu Oralo Yabu Ifeke Ego Leno Samuel Mama Africa Igbo anyị zuru keme. N'ezie anyị zuru keme nọ na Agupo UZO Agupe ọnụ chifu ụtụtụ ọkụkọ enwe di tata kpọmkwem bụ ụbọchị ọma Chineke kwara aka kee dịka ọ na-adị anyị amalitego Agupo UZO Agupe ọnụ n'ụbọchị taa anyị na-amasị gị bụ onye ọma na ọ ga-adịrị gị na mma ekpere m ụtụtụ ehihie na abalị bụ na ọ ga-adịrị Igbo na mma anyị na-achọ ịhọpụta onye isi ala anyị na-atụ anya na ọ ga-eduru anyị duba anyị na ebe ndụ ga-atọ anyị ụtọ ọ bụghị ebe a oge ugbu a anyị nọ ndụ na-afụ anyị ụfụ n'ahụ iji were ego idebekwara ego tara afụfụ gbokpofu wee kpata etinye ya n'ụlọ ọba akụ ka amakwara ma a ga-echekwabe ya mana gara were ya ka ị wee goro ihe ị ga-eri ugbu a ka ị hụzie nke tọrọ bịati ya bụ ahụhụ na-arị ibe ya elu na oge dị ugbu a mana anyị nwere olileanya na Chineke ga-eme ka anyị nweta onye isi ala ga-abụ uche Chineke ka ọ ga-eme maka na uche Chineke n'ebe ndị okereke nọ bụ na ọ ga-adịrị ha na mma akwụkwọ nsọ si na echiche obi m na-echere gị bụ ka ọ dịrị gị na mma aga m n'ihu ọ bụghị echiche ịla azụ na echiche mmegide otu esi dee ya n'akwụkwọ nsọ ya bụ na Chineke na-echere anyị ihe ọma ya mere anyị na-arịọ ya ka o dokwasara anyị onye ndu ga-eduru anyị banye na ebe ndụ ga-atọ anyị ụtọ o nwekwa n'ụzọ ọzọ Chineke ga-eji eme ya na-abụrụ dịka ọ dị ugbu a na Naịjirịa ntuli aka ga-eme ana m arịọ dododo ndoriko ka gị bụ onye ọma nwee ike ịrụ obi gị ụka mara ihe dị iche n'egbe na egbe ma họrọ ezi onye isi ala dị mma ga-enyere anyị aka ma duru anyị duba n'ala ahụ ekwere anyị na nkwa aha mbụ Maazị Okwu Francis dị nyeta aka nsị nabata gị na mmemme ụtụtụ anyị ọ bụrụ na ọnụ n'ọgbọ mụ na nwaanyị jimjim nwaanyị obi ebu jimjim nọ n'ọgbọ ọ ga-ekele unu ma mee ka unu hụ ihe marakwanụ otu o si m ga-akpọ ya nwaanyị ọma ihe Igbo na-amasị nne ebupụtego gị ọgbọ kelee ndị Igbo. Ọ dị mma ndị Igbo daalụ n'ụtụtụ ọma ọ na-abụọla chi daalụ na aha mụnwa bụ Florence Achụdume Success daalụ. Ọ dị mma aha ya bụ Florence Achụdume Success ọ bụrụ na ịgbarie success n'asụsụ Igbo ihe ọ pụtara bụ agamnihu mmete nke ọma ndaba ihe dịrị mmadụ na mma ya bụ na ana m asị gị ọrụ ndị ụkọchukwu ị ga-asọsi dị n'aha Jizọs ọ dị mma ka anyị gaa ezumike anyị ji akwacha akpịrị anyị chiga azụ anyị atọghepụ ihe anyị ji bịa n'uju ya n'ụbọchị nke taa echefukwala na oge rukwa anyị ga-akpa ekwentị ga-eghere oge ka ịkpọ tinyere anyị ọnụ ọzọ dịka ibe bụ na anyị ga-akọkwara gị akụkọ ụwa ya bụ apụkwala n'ihe igwe onyonyo gị ka anyị jee ya bụ obere ezumike anyị na-echigata azụ ndewo. Abum Professor Kingsley Chiedu Oralo Yabu Ifeke Ego Leno Samuel Mama Africa na television DSTV channel 275. People onyerela anyị na ihe onyonyo na Mama Africa Igbo TV channel 275 DSTV Africa. Ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu a na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a. Mama Africa Igbo anyị zuru keme. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa ọ ebe a nọ Mama Africa Igbo TV daalụ nọ. Mama Africa Igbo
anyị zuru ka emee. Abụ m prọfesọ Kingsley Chiedu Ọghalo, ya bụ ifeke ego ewi. Na-elenụ chanel Mama Africa na telivishọn DSTV channel 275. ọ dị mma ọhaneze unu ahụ n'aka ozugbo egbu biko ịbụ onye lele anyị na ihe onyonyo na Mama Africa Igbo TV channel 275 DSTV Africa. ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu a na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a. Mama Africa Igbo anyị zuru ka emee. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV. Ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa ọ ebe a nọ Mama Africa Igbo TV. Daalụ nọ. Mama Africa Igbo anyị zuru ka emee. ọ dị mma gị onye ọma na-ekiri anyị. Ọ bụrụ na ugbu a ka isonyere anyị ọba Agụpụ Ụzọ Agụpụ Ọnụ ka bụ mmemme anyị na-eme na nke ụtụtụ tata. Ihe a ga-eje eme isiokwu bụ mmekọrịta nne na nwa ya nwaanyị. Ọ bụ ihe anyị ga-etinye ọnụ n'ụbọchị nke taa maka na obodo dị mma, ya bụ nkeji 70 n'ihe na-eme ka obodo dị mma bụ agwa ụmụ nwaanyị na-akpa. Nkeji 20 bụrụ nke nwoke, nke ọzọ bụrụzie nke ndị echetara m mana ịchọ ka obodo dị mma, ị mara na agwa nwaanyị ga-adị mma malite n'ime ezinụlọ. Ya ka o ji dị mkpa na ntọala nwaanyị kwesịrị ka elebe ya anya, mmekọrịta ya na nne ya, maka na onweghị ka nna ji wee bụrụ onye isi ezinụlọ ka o nwee ike ịzụ ụmụaka ọfụma karịa nne mụrụ ha, buru ha ọnwa 9. maka na nna mụkwara ha, kama na onye ọbụla anyị niile ma na otu nna si amụ nwa nke ya, marazi otu ndị nne si wee na-ebe afọ ime ọnwa 9 wee mụpụta. Ya bụ na ịtọrọ ụmụaka na-abụ mgbe ọbụla dịka ha mapadoro n'ahụ nne ha, ọwụ kemgbe ha ebidoro n'ime afọ ka ha na-arapara na ime afọ nne ha. Ha pụtakwazie ịhapụ akụkụ nne ha ahụ na-ara ha ahụ, kpatara na gaa n'ọtụtụ ezinụlọ ị ga-ahụ na nne na ụmụaka ya ka enwezi mmekọrịta maọbụ enwe mmekọrịta karịa nna. Maka na ihe jikọrọ nne na ụmụaka o siri ezigbo ike. Ya mere a ji wepụta isiokwu a n'ụbọchị nke taa, mmekọrịta nne na nwa ya nwaanyị bụ ebe ezinụlọ malitere. Maka ọ bụ na nwaanyị anọghị ya, nwoke naanị ya agaghị na-anọkọta tibe mkpu na ya nwere ezinụlọ. Ọsọgodo ga-edo afọ 70 maọbụ 80 ma elubeghị nwaanyị, ịka bụ oke okporo, agaghị ajụ gị maka ndube gị. Ihe a ga na-ekele gị bụ daalụ ma ọ bụ nna anyị ukwu, mana nna anyị ukwu ha ga na-elekwa anya enwere uju oji maka na enweghị ezinụlọ. Ya mere na ọ nwaanyị bụ
isi ahụrụ kpọọ okwu na ihiwe ezinụlọ. Nwaanyị nwoke nwere ike jekwuru nwaanyị lụta ya, mana ọ bụrụ na ọ fụ nwaanyị ọ lụrụ kekwana onye ọ ga-alụ ọ bụ nwaanyị. Ọ dị mma nne, ị ga-akọwara anyị isiokwu a, kedu maọbụ gịnị bụ mmekọrịta mmadụ na ibe ya, ọkachasị nke nne na nwa? Ọ dị mma, dịka otu isiokwu anyị nwa dị taa bụ mmekọrịta nne na nwa. Mmekọrịta nne na nwa ya nwaanyị, ebe nwaanyị ọ dịka onye bịa onwe nwoke sọ nwaanyị ka ọ mụ, ọ nwụzie sọ ofu nwaanyị, ọ bụzie nwaanyị a ọ dịzi ya na-emekọzi ya na-eme ihe na-emekọrịta ihe niile o kwesịrị ime n'ebe nwaanyị ere dịka ebe nne na-eme ka nwa m nwaanyị achọrọ m ka ọ bụ ezigbo mmadụ, achọrọ m ka a na-emetụ ya aka, achọrọ m ka a na-eme ọ dịzie ya na-emekọrịta, na-ekwu n'okwu, na-eme ihe niile dị nwaanyị a chọrọ ọgwa nne ya na-agwakwa ya ka ya nwa chọkwa. So ya bụ mmekọrịta ya bụ apụta kịta na ezinụlọ, onye nwa nwaanyị na ezinụlọ na-akọsara mkpa ya, onye ọ na-abụ otu ọbụla o si dịrị ya ọ kọsara ya na ebe ọ na-akpa ya, ebe ọ na-enwe ihe na-agbagwoju ya anya. Ịma na ahụ nwoke na ahụ nwaanyị abụghị otu. Tupu nna amata na nwa ya nwaanyị ahụ agụ nsọ ya, nne ya amarụgo ori mbọchị izizi, maka na onweghị ka nwa gị nwaanyị n'agbanyeghị ka gị na ya si dị, kama ọ ga-abụ ofu nwere ike bịa gwa gị sị gị na ya na o nwere ihe ya hụrụ n'ahụ ya na ọbara na-afụta ya n'ahụ nkewa mana ọ gwago ya na-eke mgbe ya mere na mmekọrịta nwa nwaanyị ya bụ nne na nwa ya nwaanyị dị omimi. Ọ bụ ebe isi ndụ ha na-amalite. Ọ bụrụ na nne bụrụ ezigbo nwaanyị, nwa ya ga-abụ ezigbo nwaanyị, maka na ọ ga-ewefute oge ya, wefute obi ya, hụ nwa ahụ n'anya, mee ka ọ baa uru, kọrọ ihe ndị o kwesịrị ịma n'oge, gwa ya nke o kwesịghị itinye aka na ya, ebe ọ ga-agba ọsọ na ndụ ya, ebe ọ gaghị ekwe ka enwe ihe mmekute na ngalaba ahụ. Gwa ya ka ọ ga-esi were na-agwa ụmụ nwoke okwu. N'efuru na atọrọ nwatakịrị nwaanyị, wakpo ya n'ike, ya bụ mee ya mmekọrịta nwoke na nwaanyị n'ike, mechakwa ma gbuo ya, bụ n'ihi eleghị anya etu nwata nwaanyị ahụ si gwa ndị chọrọ ịwakpo ya okwu, ma ọ bụ akpa maọbụ otu esi eyi akwa. Ihe ndị a niile ka nne ya na-akụzie, eyikwana akwa ga-ekpughe ebe ekwesịghị ịhụ n'ahụ gị. Ọ bụrụ na nwoke gwa gị okwu ma nwoke malite ịchụ gị, na etu ga-esi agwa ịkparị na ịgwa na ya okwu ọjọọ, kama jiri obi nwayọọ nakwa ọchị gbanarị, maka na Igbo si na nganga ka eji agbanarị efi n'ọsọ. Ya bụ o nwere ka ị ga-esi debe ọnụ gwa nwoke okwu na-achụ gị. Nne ya ga-akụziri ya ụmụ ihe ndị a niile. Ana m asị na ọwụ ya bụ mmekọrịta nne na nwa. Ọ ga-akụziri ya etu esi esi nri, ọ ga-akụziri ya etu esi anọ ọdụ. Nke a bụ ihe dị mkpa na ndụ nwaanyị, etu ị ga-esi nọrọ ọdụ. Mgbe anyị na-etolite ana m ahụ ma na-anụ ka chịkọlata ụkwụ, nne ya ga na-agwa ya. Ọ bụghị gị nwa nwere ike ịghọta ihe na-ejisi ya chịkọlata ụkwụ, mana nne ya mara ihe o jisi ya chịkọlata ụkwụ. O mechakwa ọ ga-akpọkọ nwa ahụ sị ya na ihe m jisi gị chịkọlata ụkwụ. Nwaanyị na nwoke anaghị anọ ọdụ n'otu ụdịrị. Etu nwa nwoke si anọ ọdụ dị iche n'otu nwaanyị. Ha eleghị anya dịka isikwa, ọ bụrụ na ọ naanị ya bụ nwaanyị nọ n'etiti ụmụ nwoke ise, ya nwa bụrụ sọsọ ada, ọ bịazie na-eme ka ụmụ nwoke, n'ihi nwoke bịa ọgbaja agada, ọ bịakwa ọgbaja agada, nne ya sị na mba mama, nwoke na nwaanyị anaghị anọ ọdụ. Ihe ndị a niile ka nne na-akụziri nwa ya.
ọ bụ ebe mmekọrịta ha si na-adị na-agakwa n'ihu na-aga n'ihu. Ana m ege ntị maka na tata bụ ihe ụmụ nwaanyị ka anyị na-ekwu, ya bụ m onwe m nwekwara ike nkwutu mmechitu ọnụ. dịka nke abụọ ihe a kwuru ebe a bụ ịma inwe nwaanyị inwe mmasị n'ebe ọ nọ, ị ga na-emechi ọnụ, ị ga na-etu ya aha Chinwe nwa m, Chichi, Angel, nke a ị na-eme ya ka ọ bụzie sọ ya nwa bụ onye dị inwe mmasị n'ebe ọ dị, o mee nwa ahụ ọ na-eme ya n'ihi na ọkachasị sọ ya nwa ka ịmụ ọkachasị ebe a mụrụ sọsọ ọ na-eme ka otu ọ masịrị. Ana m eche na ihe niile nwere okere, ihe niile nwere bandịrị, ma ọ bụrụ ndị sụrụ bekee o nwere okere a ji eme ihe. N'agbanyeghị etu isi hụ nwa gị n'anya, agbanyeghị otu o ji bụrụ sọsọ nwaanyị mụrụ, n'agbanyeghị otu ọbụla o si dị, ị ga-etu ya aha jaa ya mma mgbe ekwesịrị ịja mma, ịjagide ya mma ruo mgbe o mere ihe na-ekwesịghị, ịkọọ ya ihe, ị na-akụ ya ihe ahụ, ịkọọ ya ihe tinka kụrụ pan. Ekuzie ya na-emezi ya ụjọ na-abịa ya. Ọ bụ nne ya ahụ na-apa ya ka mmiri ihe na-apa ya ka akwa, ọ ya akụrụ ihe tinka kụrụ pan. Ọ marụzie na ịkụcha ya gị kpọkwa ya sị ya na ihe m ji kọọ gị ihe a, imezila ihe dị etu a, ịtụkwa ya aha. Mbọsị ọzọ ọ ga-ama okere agbata oke dị n'etiti ime ihe dị etu a nakwa ime ihe dị etu a. Ọ ga-ama na o mekwa nke dị etu a na nne ya anaghị achịkwa, ma o mekwa nke dị etu a na nne ya ga-eto ya. Ị ga-ahụ na nwa ahụ ga-ebido mewe ihe nne ya ga na-eji na-eto ya kama karịa ịkụ ya ihe. Mana ọ bụrụ na o mee ihe ọjọọ, ahapụrụ m Adaobi, ahapụrụ m Angel, nwa ahụ ị chọrọ igburu m nwa, ka ọkwa ofe anya, onye ofe anya ji isi ụgwọ. Ị na-ekwugheri ndị nọ n'akụkụ na-asị nwaanyị a na-emebi nwaanyị a na-emebi nke a gwara gị nọ n'agbata obi ụnyaahụ ka a mere ya bekee na-akpọ birthday. Echetara ụbọchị ọmụmụ ya. So otu a ka nne ya na-ebu ihe niile, ọga nke oburu na-ebukwa, ọ na-akụ ụgwọ, ọ bụrụ o ji ego, ọga oburu nke ọzọ, ojizizi ụgwọ ihe niile. Mụnwa na-adịghị bịa nwaanyị, ihe anyị na-eme ọ bụrụ ihe ị kwesịrị ime. N'otu anyị na-eme nwaanyị ọ na-etopụta otu ahụ ọ na-etopụta ya, nwakwa na-emekwa ihe anyị na-eme, ọ na-aga na-ewere ihe ahụ ị na-ewe. Nne ewu na-ata ahịhịa, na-akụzikwa ihe ọjọọ, ụmụ ya na-ele ya. Ọ bụrụ chọrọ ka imeri ya birthday, ihe kwesịrị ime bụ oke zụrụ ya obere ihe, nekwa nke a nke a, ngwa mana ejigoro nke a kịta afọ ọzọ na-abịazi mmeri gị na kịta onwe ihe dịrị. Ọ bụrụ ị ga-aga na-anacha ndị mmadụ ihe onwe ya iji, ị na-emebi obere nwa ahụ. Ọ dị mma, gị bụ onye ọma na-ekiri anyị, ọ bụ Agụpụ Ụzọ Agụpụ Ọnụ ka ị na-ekiri ma na-egere. Ihe mmemme onyonyo ji dị mma bụ na ị ga na-ahụ ndị na-eme ya, na-ahụ ha, na-ahụkwa ka ha si debe ọnụ na-ekwu ya, ma na-anụkwa ya na ntị. Ndị mgbasa ozi nke ọzọ bụ ị ga na-anụ olu onye ahụ mana ị gaghị ahụ ha anya. Ya bụ ihe nke anyị ji dị iche, ya bụ na anyị zuru ka eme dịka isiokwu anyị wepụtara n'ụbọchị nke taa. Ya bụrụ na ugbu a ka ị kpọpere igwe okwu gị, ọ bụ mmekọrịta nwaanyị, nne nakwa nwa ya nwaanyị. Ya bụ ihe anyị ji mere isiokwu. Anyị akọwago ihe bụ mmekọrịta, na-akọwa kedu etu ị ga-esi kpaso ya agwa, dịka ndị ga-asị ọwa ofu nwa nke nwa ji mekwa nke ọzọ. Ọ bụ mgbe ọbụla ị na-eto ya, ajụjụ ọ jụrụ m bụ mgbe ọbụla o mere nke dị mma, o mere nke dị jọọ, ị na-eto ya, nweghị mgbe ị na-anọkọta barị ya ma ọ kọọ ya ihe. Mụnwa wee na-asị na ọ ka mma na ịkụrụ ihe ka ọdụ ya kwuruo ya mgbe ahụ ga-afụ ya ofu nke ọma.
kọọ ya ihe ịma na tinka ihe tinka kụrụ pan a na-adị na-ekwu bụ na tinka anaghị emere pan ebere, ọ na-akụsi ya ike ka o wee nwee ike ịkụ ya gbazie ya otu o si chọọ. Ya mere anyị ga na-aga n'ihu na ya bụ mmemme anyị. Nne, dịka nwa anyị, kedu ihe nne kwesịrị ime n'ihu nwa ya? Kedu ihe nne kwesịrị ime n'ihu nwa ya nwaanyị? Kedu okwu o kwesịrị ịgwa ya, ọkachasị mgbe ọ na-etolite etolite? Ọ dị mma na O nwere ihe nwaanyị kwesịrị ka ọ ghara ikwu n'ihu nwa ya nwaanyị, ma ọ bụ ka ọ ghara ime n'ihu nwa ya nwaanyị? dịka ọ bụrụ ịchọrọ ịzụpụta nwa gị nwaanyị, o nwecha ihe ndị ị ga na-akụzi ya, ọ bụrụ onwe ka ị ga na-ezoro ya dịka otu nwoke na nwaanyị na-emekọrịta. Ị ga-akọrọ ya otu ọ na-etopụta. Ịma onwe ndị ga-asị agwala ihe ha na orube otu ahụ, orube oge afọ ya ka pere mpe. Onwe asọ ihe ị ga-eme, ị ga-esi obere obere na-akụzi ya, na-emekwara agakwara onye nso, emekwara nka na emekwara nka ka a ghara ibido na-emebi ya. Nakwa onye okwu ịpụta na asọ ahụ, ịkụzi ya oge na oge o kwesịrị ịba na asọ na oge, ịkụzi ya otu o kwere ime enwe ya ka ọ dị ọcha, ka ọ ghara na-echizi ishi. Bịara ịkụzizi ya, o nwecha ihe niile ị kwesịrị ịkụzi ya. Bata ọ bụrụ gị na di gị na o nwere okwu unu chọrọ ikwu, ọ bụrụ iru ya ka unu ga na-ekwu ya. O nwere mgbe unu ga-ekwu ya, ọ bụrụ mgbe ya nwa lara, kpọzie di gị, gị na di gị akpa ihe unu kwesịrị ịkpa. O nwere ihe unu ga na-ekwu n'iru ya, ya nwa na-amụta ihe niile. Ọ bụrụ na ekwu ihe ọjọọ, ya nwa na-amụta ihe mee bụ o nwere ebe ọ ga-ejega, ị ga na-agwa ya okwu, ọ bụrụ ihe niile. Ọ dị mma. Dịka ihe m chọpụtara na ihe ị na-akọwa bụ ihe ndị ahụ dị ya n'ahụ ma ọ bụ o kwesịrị ịma, ị na-akụziri ya, mana o nwere udo agwa nwaanyị ekwesịghị ịkpa n'ihu nwa ya nwaanyị. Otu n'ime ya bụ ịnọrọ n'ihu nwa ya nwaanyị na-abara nna ya mba ma ọ bụ di gị mba. Nwa ahụ ga-eche na ọwụ ihe kwesịrị ekwesị ka nne ya na-eme. Ọ lụọ di, o mewekwa di ya etu ya bụ na esemokwu ga na-adapụta n'etiti ya na di ya, maka di ya ga na-ajụ ya ebe ka ị nọ mụta ihe ọkwa n'aka nne ya. Ọzọ dịka ibe ya bụ ọ dịghị m ma o kwesịrị ekwesị nwaanyị na di ya ịdịna nọ n'ihu ụmụaka ha, ọkachasị nke nwaanyị, eme mmekọrịta nwoke na nwaanyị. Ihe a bụ ihe nwaanyị ekwesịghị ime n'ihu di ya, na mkpa agbanyeghị otu ahụ si atọ gị biribiri ma ọ bụ akọ gị ọkọ, ị chọrọ ka di gị kọọ gị ọkọ, ị kwesịghị ime ya n'ihu nwa gị nwaanyị, maka na ọ bụghị naanị ihe ị gwara ya ka nwa gị nwaanyị ahụ na-agbaso, ọ na-agbasokwa ihe ọ hụrụ ị na-eme. Mgbe ahụ ị na-eme ya, o nwere mgbe oge mmadụ o nwere mgbe oge toro ahụ ya akwụba ọtọ, n'agbanyeghị niile na-agwa ya ya gbana nke nwoke aka ma ejikwa na nwoke ma nwoke kpaa ya aka ma nke nwa, tupu ị mara ihe na-eme, n'ihi na ọ fụrụ niile eme ya, achọzi ime ya. Bụ na ọ ya ka o ji dị mkpa na Chukwu nye gị ego, asị ọkwa m onye bi n'otu ọnụ ụzọ ụlọ alụla nwaanyị, kama na arịrịọ na ekpere a ga na-ekpe na-arịọ Chukwu bụ ka ị nwee ike iji ihe ị ga-eji banye n'ọnụ ụzọ na-abụ, ya bụ 2 rooms, ka ọ ga-abụ gị na nwunye gị na-edina na ofu, ụmụaka na-edina na nke ọzọ, ka ọ ga-abụ ụdị egwuregwu ọbụla unu ga na-egwu, ụmụaka agaghị na-afụ ya, maka gị nwa bụ otu ọnụ ụzọ, ụmụ nwa gị nwaanyị na ebe ahụ, nwa gị nwoke na ebe ahụ. Mgbe ụfọdụ ha edinere n'akụkụ ọnụ ụlọ ahụ ebe nke gị chere na ha na-ehi ụra. Mgbe ahụ ị na-eme ka ime egwu ọnwa, ha nwere ike dinakwara ka ha na-arahụ ụra, mana ha emepe otu anya na-ekiri. Ihe ndị a niile na-eme na nwatakịrị, ọkachasị ndị nwaanyị, maka ndị nwaanyị na-ebu ụzọ eru ihe eji mmadụ eme. Nwa gị nwoke nwere ike ọ dị afọ 12 ma
onwebeghị ihe ọma mana nke nwaanyị ahụ 12 nri nwa apụtawago ihe ndị a niile ndị nwa apụta ha na ọfụba ihe dịka nsọ ya obido nwebe mmasị na ebe nwoke nọ ọ dị mma anya na-akọwa ihe nwaanyị ekwesịghị ime n'ihu nwa ya nwaanyị ka ọ gara imebi nwa ya nwaanyị na otu ọdụ ugbu a anyị ga-aga n'ọba azụmahịa anyị ga azụmahịa site ebe ahụ anyị jee kọrọ gị akụkọ ụwa ya bụ ndị Toys Paradise emechaa ha na anyị akọrọ gị akụkọ ụwa burukwa egwu na-aga n'ihu hapụkwala maka na anyị na-eche azụ ngwa ngwa ndewo. Zụtara ụmụaka gị akọrọngwa eji egwu egwuregwu akpọrọ toys n'olu bekee n'ebe dị ọnụ ala. Ị ga-akpọtụrụ ụlọ ahịa Toys Paradise. Toys Paradise bụ ọkaibe na ndị na-ebubata akọrọngwa eji akpụ ụmụaka obi aṅụrị dịka toys, janglovers, school chairs, school bags, school wears, piano, toy cars nakwa akọrọngwa ndị ọzọ dịgasị iche iche. Ebe ị ga-enweta ụlọ ahịa bụ na ihu Second Gate Works and Housing Gwarimpa Estate Abuja maọbụkwanụ kpọọ ha n'akara ekwentị ndị a 09042240553 maọbụkwanụ 08055444395. Toys Paradise bụ ebe a nọ. ụwa nke ụtụtụ tata na mbụ nụrụ ihe ndị ahụ mere anyị isi akụkọ. Ọgụ na mgba ka eji azụ akwụkwọ ego ọhụrụ n'ụlọ akụ dịgasị iche iche n'ala anyị. CBN enyela ụlọ akụ iwu ka ha kwụọ ndị mmadụ ego ọhụrụ n'ime ụlọ akụ ha dịgasị iche iche. Ịmapọwafụ ekwuola na IPOB etinyeghị sit at home ọbụla n'oge ntuli aka Febụwarị na-abịa abịa. Hilda Dokubo ekwupụtala ihe mere o ji azọ ọkwa n'ụlọ omeiwu Naịjirịa n'aha Labour Party. Aha m bụ Maazị Okwi Francis Idenyi. Ugbu a nụrụzie akụkọ ndị a n'uju ya. Dịka ụlọ akụ etiti gbatịrị ohere ndị mmadụ iweghachi ego ochie n'ụlọ akụ ma nara nke ọhụrụ, oke ego ebutela oke ịta ikikere eze na mpaghara dị iche iche na Naịjirịa. Ọtụtụ ụmụ Naịjirịa na-akwarịrị n'ihi ihe ha na-agabiga iji nweta ego ma gboo mkpa dịrị ha. Otu onye n'ime ha bụ Onyeka Odele kwuru na inweta ₦15,000 riri ya ₦3,000. Ọ sị na o nweghịzi onye obi dị mma na ụnyaahụ na ọ gara n'ụlọ akụ iwere ego n'ihi mkpa na-akpa ya. Ndị POS nara ya ₦3,000 iji nye ya ₦15,000. Ọtụtụ ndị mmadụ jizi ekwentị eziga ego ma ha zụọ ihe ha chọrọ, mana nke ahụ nwere nsogbu nke ya dịka ụfọdụ ya bụ ozi anaghị eru onye eziri ya aka n'ihi nsogbu ịntanetị. Andrew Onyinye kwuru sị na ya zụrụ ihe n'aka onye ahịa ya. Ọ jụrụ ka o were ahịa ya ahụ laa ma ọ bụrụ na o nwetabeghị ozi site na ekwentị ya. Otu onye achọghị ka akpọ aha ya
kwuru na ego ya dị na ọba ego ya n'ụlọ akụ pụrụ site na ọba ego ya n'ụlọ akụ ahụ, n'agbanyeghị na ụlọ ahịa ebe ọ zụrụ ahịa enwetabeghị ya bụ ego. Onye nta akụkọ anyị gagharịrị n'Enugu ụnyaahụ bụ Tọzdee kwuru na ọtụtụ igwe a na-adọrọ ego bekee kpọrọ ATM dị n'Enugu enweghị ego n'ime ha ma ọlị. Na Ogui Road enwere ụlọakụ First Bank, Zenith Bank, UBA nakwa ụlọakụ ndị ọgbọ ọhụrụ gasị, mana naanị Union Bank bụ ebe nwetara ego. Dịka o siri kwuo, ndị mmadụ jupụtara ebe ahụ na-alụ ọgụ na-akọ ọnụ. Ị gaghị ewepụ ihe karịrị $20 na ATM ego ole ọbụla ọ masịrị ka ị nwee n'ụlọ ọba akụ. N'akụkọ dịka ibe ya, ụlọ akụ etiti Naịjirịa bụ Central Bank enyela ụlọ akụ iwu ka ha na-akwụ ndị mmadụ ego ọhụrụ n'ime ụlọ akụ ha. Nke a dị n'ozi ha wepụtara n'ụbọchị Tọzdee, ma sị na ọ bụ iji belata ahụhụ ndị mmadụ na-ata n'iweta ego ọhụrụ. N'ihi nke a, onye isi ha bụ Godwin Emefiele enyela iwu ka ụlọ akụ niile na-akwụ ndị agha ha ụgwọ n'ego ọhụrụ, ma sị na ọ gaghị akarị puku naira 20 nwa bekee kpọrọ 20,000 kwa ụbọchị. Ọ gara n'ihu kwuo na ọ bụ eziokwu na ndị mmadụ na-ata ahụhụ ịdọrọ ego n'igwe nke a kpọrọ automated teller machines ATM n'asụ bekee. Ha kwere nkwa ibelata ahụhụ ndị mmadụ na-ata. Ụlọ akụ ṅụkwara iyi, ya bụ ụlọ akụ a ṅụrụ iyi na ha ga-anwụchi ma taa onye ọbụla na-atụ mgbere ego ọhụrụ dịka o si dị n'iwu na-achị Naịjirịa. Otu na-achọ nnwere onwe Biafra bụ Indigenous Peoples of Biafra IPOB n'asụ bekee ekwuola na ha enweghị atụmatụ itinye sit at home n'ọwụwa anyanwụ n'oge ntụliaka a. Nke a dị na akwụkwọ ozi ịmapụ afọ ụgbọ ọnụ na-ekwuru ha wepụtara n'ụbọchị Tọzdee, ma sị na otu ha nke onye ndu ha bụ Nnamdi Kalụ egbochitebeghị ntụliaka na Naịjirịa ọbụla, kama ọ sị na ha akpọtụla oku ka ndị Biafra gbajọọ ntụliaka bụ nke ha mechara kagbuo, ma sị onye chọrọ ga-atụọ vootu ya. Powerful sị na ha ekwuola ya ọtụtụ oge na uche ha adịghị na okwu ndọrọndọrọ ọchịchị Naịjirịa nke ntụliaka ga-abụ n'ụbọchị 25 nke ọnwa. Ọ sị na ebe uche ha dị ugbu a bụ ka a tọhapụ onye ndu ha bụ Nnamdi Kalụ nakwa ụbọchị a ga-eme ntụliaka maka nnwere onwe Biafra bụ nke bekee kpọrọ referendum. Powerful gara n'ihu kwuo na otu ọbụla kpọrọ oku ka ndị mmadụ nọrọ na ụlọ n'oge ntụliaka abụghị ndị otu ha nke Kalụ bụ onye ndu ha. Ozi Powerful na-abịa dịka otu a kpọrọ Pan Nigeria President of Igbo Extraction Coalition (PAFIEC) boro IPOB ebubo itinye iwu onye apụla n'ezi na ụbọchị ntụliaka. Ọ sị na otu PAFIEC so n'otu ndị gọọmenti na-akwado ka ha na-agba mgba okpuru imebi nakwa imetọ aha IPOB. Cheta na ọnwa Juun afọ 2021 ka gọọmenti etiti nwụchiri Nnamdi Kalụ site na mba Kenya kpọlata ya Naịjirịa ma malite ikpe ya ikpe. Kemgbe ahụ, ndị bi n'ọwụwa anyanwụ malitere ịnọ n'ụlọ kwa Mọnde ọbụla nakwa kwa ụbọchị ọbụla Kalụ ga-apụta n'ụlọ ikpe site na iwu IPOB tinyere, ma sị na ọ bụ iji kwanyere ya ugwu. IPOB mechara kwuo na ha kagbuola ịnọ n'ụlọ kwa ụbọchị Mọnde ọbụla ka ọ bụrụ naanị ụbọchị Kalụ ga-apụta n'ụlọ ikpe. Mana otu mpaghara IPOB nke Simon Ekpa na-achịkọta si na ihe dị etu a adịghị n'iwu ha na ịnọ n'ụlọ kwa Mọnde ọbụla ga na-aga n'ihu. N'ihi nke a, ndị oji egbe si na ha na-amanye ndị mmadụ n'ike
ịnọ n'ụlọ egbuola ọtụtụ mmadụ ma laa ọtụtụ ngwa ụlọ ụgbọala na ndị ọzọ n'iyi maka nnupụ isi n'iwu a. O butela nnukwu egwu na mpaghara ala Igbo nke mere na ndị mmadụ ka ji ụjọ na-anọ n'ụlọ kwa Mọnde ọbụla. Nwaada na-eme ihe nkiri dịka o si dị o kwuru na nke a bụ ihe a ga-akwụsị n'oge na-adịghị anya. Nwaada na-eme ihe nkiri ejije n'ala anyị na Nollywood ama ama bụ Hilda Dokubo ekwuola ihe mere o ji azọ ọkwa ịnọchite anya ndị Asalga Akoga Rivers steeti n'ụlọ omeiwu nta na Naịjirịa. Na mkparịta ụka ya na ndị nta akụkọ Igbo mere, ọ sị na ọ chọrọ ịnọchi anya ndị obodo ya ọfụma iji mee ka oke ruru ha rute ha aka. Ọ sị na ndị obodo ya enweghị ọtụtụ ihe dịka ụlọ ọrụ, ụzọ dị mma nakwa ihe ndị ọzọ, n'agbanyeghị na gọọmenti na-amịpụta mmanụ agbịdị n'obodo ha. Hilda bụ onye ji ọkọlọtọ Labour Party azọ ọkwa si na ọrụ ikwuchitere ndị mmadụ ọnụ ha bụ ihe ọ dịbụ na mbụ na-eme, mana ọ chọziri ka ọ gbatịkwuo ya ma gaa na ngalaba ebe ọ ga-eme ka oke na ọrụ ya bụrụ maka ndị be ha. O kwuru na ihe a mere o jiri họrọ Labour Party bụ maka Peter Obi, ma tinyekwara na ọ bụ pati nwere ezi ntọala metụtara ndị ọrụ. Hilda gara n'ihu kwuo na agbanyeghị na ọ bụ nwaanyị na ọ gaghị egbochi ya ịzọ ọkwa ma nweta mmeri ịrụrụ ndị obodo ya ọrụ. Maka ndị na-ekwu na ọchịchị Naịjirịa abụghị maka ịgba nkiri, ha amaghị na ọ bụ ndị na-eme ihe nkiri mara ihe banyere ọnọdụ ndị mmadụ nakwa ihe a ga-eme ka obi dị ha mma. O kwuru na ndị niile nọ n'ọchịchị ugbu a nwere ngalaba ha nọbụ tupu ha banye n'ọchịchị. Igbo bụ Igbo, etu aka ọha anyị n'ọnụ, mana tupu anyị eburu egwu gerekwa ihe ndị ahụ mere anyị isi akụkọ ọzọ. Anyị mere ka unu mata na ọ bụzi ọgụla mgba ka eji azọ ma na-enweta akwụkwọ ego ọhụrụ n'ụlọ ọba akụ dịgasị iche iche na Naịjirịa. CBN enyela ụlọ akụ iwu ka ha kwụọ ndị mmadụ ego ọhụrụ n'ime ụlọ akụ ha. Emma Powerful kwuru na IPOB etinyeghị sit at home ọbụla na oge ntụliaka Febụwarị a. Hilda Dokubo ekwupụtala ihe mere o ji azọ ọkwa n'ụlọ omeiwu Naịjirịa n'aha Labour Party. Ọ ka bụ onye nke ga-enye gị nwanne gị Maazị Okwi Francis wetara tụgharịa ma gụpụta ya bụ akụkọ ụwa n'ụtụtụ a. Ka anyị chiga azụ na Agụpụ Ụzọ Agụpụ Ọnụ. Ndewo. Africa Igbo, anyị zuru ka eme. Wow, ndị Igbo, nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV. Ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa. Ọ bụ ebe a nọ, Mama Africa Igbo TV. Daalụ nọ. Mama Africa Igbo,
anyị zuru ka emee. Abụ m prọfesọ. Ọ dị mma ndị Igbo daalụnụ, anyị echitala azụ na mmemme a na-akpọ Agụpụ Ụzọ Agụpụ Ọnụ. Maazị nnọọ na akụkọ ụwa. Ndewo nne, ya gazie. Ọ dị mma. Dịka unu nụgoro akọgoro ya bụ akụkọ ụwa, anyị ga-echigha azụ, anyị echetaghị azụ na Agụpụ Ụzọ Agụpụ Ọnụ ka anyị gaa n'ihu. Nne, dịka anyị na-ekwu, o nwere ihe ị chọrọ iji n'aka ebe ahụ ị chọrọ ka ọhaneze tinyekwa ọnụ. Akara ekwentị anyị ka ga-ekwere oge ma ọ bụrụ na ị chọrọ itinyere ọnụ n'ihe anyị na-ekwu. Ihe a ji mere isiokwu bụ mmekọrịta nne na nwa ya nwaanyị. Ya bụ ihe a ji mere isiokwu n'ụtọ ọhịa na-atapi. Nne, upụ ka o si dị gị n'ọnụ. Ọ dị mma, anyị chọrọ ka m gụpụta ihe a na bekee iwe were onye ọbụla. Ihe a na-ekwu ebe a bụ must a girl child be exposed to the public. Ya bụ ekwesịrị ka ịrafụta nwa gị nwaanyị n'ihu ọha. Ịma na ajụjụ a gbara mkpakalaba dị iche iche. Dịka ọ bụrụ nwa na-agụ akwụkwọ, gị bụ onye na-amarugo ebe nwa gị dị ike, eleghị anya a na-asọmpi asọmpi n'ụlọ akwụkwọ maọbụ asọmpi n'obodo. Eleghị anya nwa gị mara etu esi agba egwu, a na-asọ asọmpi ịgba egwu n'obodo maọbụ n'ụlọ akwụkwọ. Ị ga-edupụta ya ka ọha na eze hụ ya. Kama na ngalaba m sị gị na ọ gbara mkpakalaba nke ọzọ bụ ya hụrụ na nwa gị nri nwa apụtawago ya n'obi, ọ fụwago nsọ ya, ahụ ya anaghị agbanwe, o ruwego ihe eji nwaanyị eme. Ọ dịghị mma ka nne na-eme ka ọ na-apụta n'iru ọha, ọkachasị o nwere ndị nne o nwere ka agaghị ekwu ya barabara maọbụ mee ka aghọta ihe ọ na-eme, kama na ndị ọ na-emeri ya amarago. Ọkachasị dịka nwaanyị na-ere nri, mama put, ọ na-ere nri, ọ nwere ebe o debere tebụl na-ere nri. Nwa ya nwaanyị ahụ nọ n'oge ahụ m kọwagoro ugbu a, o ruogo ihe eji nwaanyị eme. Oge ọbụla a ga-esi ya bụrụ nri gaa rie. Kemgbe Emeka na-akpọ gị butere ya nri, bujenere ya nri, na-eme ka Emeka ghọta na ị chọrọ ka Emeka na-afụ Adaobi mgbe ọbụla Emeka ọghọtago egwu a na-akụrụ ya. O bidogo Adaobi mara mma, na n'imi gị dị ogologo. Nke ahụ jọrọ njọ. Ya bụ na ajụjụ gị bụ ekwesịrị ka na onye nne na-ekpughe nwa ya na-eme ka ụwa na-ahụ ebe ka a na-afụ ya. N'aka nke ọzọ m kọwara ọ dị mma, n'aka nke ọzọ ọ dịghị mma. Ya bụ na gị bụ onye ọma na-ekiri anya, ọ bụrụ na iso na ndị nne chere na nwa gị bụzi ihe eji atụ mgbere, ebe ọ mụtagoro nwa dịka etu ihe ụkọ dị ugbu a, ego ọhụrụ pụtara, ahụ nke ọhụrụ, o nwere ebe ị ga-aga ịhụ nke ọhụrụ ịhụ nke ochie. Ma ị nwego nwa agbọghọbịa ị na-eche na o rughị ihe eji mmadụ eme, gị dupu ya ka ọ ga-anara Emeka ego. Ọ mara mma nwaanyị, gị dupu ya na nke Emeka, ya ga-anara ya. Ịma ọ na-ebugara Emeka nri mgbe ọbụla, enwewego enyi nne ya mara na Emeka enwewego mmasị. Adaobi ga-anụ na nke Emeka, nke ahụ na-enweghị ejela ATM ebe a enwetaghị ego, jee na First Bank enwetaghị ego, jee na Zenith, ebe niile ejechara jenu jee Emeka na Emeka na-ere ahịa, mara ma o nwere ọ ga-enye anyị puku naira 10 ma puku naira 5. Ihe Emeka na-achọ n'uko elu ka o nwetara n'uko a. Adaobi aganụ. Mama m sị m bịa jụọ gị ma ego na ya achọchala ebe a ga-enweta ego, ọ bụrụ na ya afụghị ego, ma ị ga-enye ya puku naira 10, ọ bụrụ na nwere ka esi nweta ego na ATM ka enyeghachi gị ya.
ihe mma gị zitere gị asị ọ dị mma bịa kene Adaobi ya Adaobi bịa kene ọkpọba ya n'ime ebe ọ na-ere ahịa ya bịa were ya bụ ego ihe ga-agakwa ebe ahụ mụ nwa nwezi ike ịkọwa ebe ahụ mkpughe ahụ bụ mkpughe ọjọọ ị na-edupụ nwa gị ka ọ banye n'ọnụ agụ ọtụtụ mgbe ka esi ebe ahụ tụọ nwa ahụ ime mkpuke eleganya nwa ahụ chọrọ ịga akwụkwọ bụrụ dọkịnta maọbụ bụrụ onye ọkaiwu maọbụ bụrụ injinia idugala ya Emeka isigo na ịnata Emeka 1,000 naira 10 ma 1,000 naira 5 maka na Emeka ga-enye ego ahụ ọ gaghị akpazi ha ego ahụ n'ihi na ọ naghị ego ahụ mgbe ọbụla ọ kpọrọ Adaobi n'ekwentị ya na ya ekwucha na-enwekwere ike n'ebe ahụ ọjọọ ya onye na-akpọ gị n'ekwentị Emeka na-akpọ m ọ sị m bịa gawanụ ga-eyi na-eche gaba ifugo na ọ na-emebi Adaobi tupu ị mara ihe na-eme n'ọtụwa dịka m kwuru ihe niile ahụ ọ na-achọ ego n'akwụkwọ maka nwa ahụ nwere ụbụrụ nwere isi akwụkwọ mana imego n'ihi mkpughe ikpughere ya mkpughe ọjọọ na nye ndị mmadụ o buru gị afọ ya bụ na mmekọrịta nne na nwa ya nwaanyị ka anyị na-ekwu anyị na ha akọwagazi ọtụtụ ihe dị iche mana ọ bụrụ na ile anya o jigo nkeji 51 wee gafee elekere 9 n'ụtụtụ a ya bụ na m na-asị gị na ụfọ ji fọ ka ụfọ abalị afọ ka ọ dị n'ụbọchị nta ka anyị chụọ na Owere mgbada maka nchi na ebe akwa na ọsọsọ Owere ya ka a na-achị achụ nne biko kelee ndị Igbo ka anyị ndị Igbo na-ekele ụnụ ihe nchọ ka nkụ kịta bụ ọ dị ka ndụmọdụ biko onye nwere ụmụ nwaanyị mara mma ma nke dịkwa obere unu nepụ ya anya ọfụma ka a ghara itinye aka na ebe ọjọọ ebe ịma nwa gị nwaanyị na inwe mmasị n'ebe ọ nọ na ịchọ ka ọ bụ dọkịnta na ma lọya ka ime ya ka ọ na-amazi ihe o kwesịrị ime ọ bụrụ ịbịa anyị na-asị ya gaa ka eme ka ọ gaa weta ego ka o mee gaa ka echibu ụzọ gaa weta ego gaa weta ihe anyị ga-eri n'ihe anyị ga-eri adọrọ biko rịọ ya ego biko ihe na-arịọ bụ ọ bụrụ ịchọ ka nwa gị nwaanyị pụta ihe ka ọ baa n'uru gị nwa uru ime ihe o kwesịrị ime otu a bụ ihe mma ncha ọ dị mma ebe a ka anyị ga-akwụsị mana o nwere otu ihe i kwuru m chọrọ ka ndị ọhaneze mata esi ọ bụrụ na nwa gị mara mma mana anọ m ebe a na-ekwu na ụmụ nwaanyị niile mara mma ụmụ nwaanyị niile mara mma ndị nne m ama unu mara mma ya wụ na nweghị onye jọrọ njọ ọwụ otu isi idebe onwe gị nkịrịka gaa bụrụ onye dị njọ mana idozikwa onwe gị Chineke si ike gị ịmara mma ọ dị m aha mbụ Maazị Okwi Francis dị na aha ndị niile kiriri anyị n'ụbọchị nke taa nakwa ndị kpara ya aka n'igwe ana m azụ unu ka ọ dịzie ụbọchị Mọnde mgbe anyị ga-anọkọkwa ọzọ na oge Agụpụ Ụzọ Agụpụ Ọnụ. Ndewo.